Mas modego. Biko tiba mi henda na motuari. Tuba na motuari. Gini me. Ima hezbonye enyi mlenya. Ima honya. Ana komten nche wasire. Lenia. Awi ma honya. Mere gini li ihe mere. Anwere accident. Accident ebe. Our accident made you enu. Nke nwanyị ọkwa n'onye. Nwanyị awụ my wife. Ihe wo yem je ego m lọ. Ele ihe o megakwa n'elu onye oshike. Okay na ahụ. Onye my very good friend. Enwebe m gara ịchọ m na ahụ m gị chọwa enyi nwoke. Onye hụrụ ebe a. Since ka nọ na village a na-akọrọ m ka asịrị. Na m gawa ọrụ na enwere na-amakpute n'ụlọ m. M gawa ọrụ enwere na-amakpute n'ụlọ m. Nche n'ụwa asịrị. Akọgide ihe a ka akụkọ m si mba. Na agụmanụ n'ụlọ ewu amụọ n'ọbụ. Mmalie. N'ime ụlọ m. Ashiri ejulu everywhere. Onye ọbụla even ma nwatakịrị mata ashiri a. A na-akọ ya. Ma gara ijebe ode. Ị gara mee ha intercessory prayer ka ọ gara mountain. Mountain kwa. Enwe mountain ngara. Agara m njem. I mean njem ụmụ. Agara m njem. Onye ngara m itie. Ahazi ihe ndị ọ haziri. Gwa m na o siela ọnya. Na enwe oke a na-abata n'abalị na-eri ihe m dọsara. Na aka ga-akpa ya. Ama m na oke ga-awa ezigbo enyi m. Leni nga ọgbọtọ. Okay, oyikwere na oke. Oke yiri oke. Hey! Enwekwara na nwa one girl onye awọ a na-akpa asa. Ọkwa ote ka eshiri mude. N'ima this boy. Tanye onye ọwa akụkọ ya wụta. Enwekwara ka ọzọ efizi. Na-agba ihe ọgbụgba. Ke na-agba egwu. Ọ ghasala efizi ghere fufuroro. Chineke me. Ihe awụ mana ndị ka ehụ ụmụ agbọbịa. Mana mmadụ m na ọ na-eme meruo na nke nwaanyị lụrụ di. Nwaanyị mmadụ. Eli ụmụ agbọbịa ọkọlọ. Gịnụ m nsogbu. Eli ihe onye achọgide na ya wụrụ nwaanyị alụrụ nwaanyị lụrụla di. O kwesịrị gị ịhụ nwaanyị ụta sị gị na onye a is a marriage woman. Ya na-asọ ga ahụ oyi. O nwere otu osi ada na ntị maka Igbo. Anyị ada ala omenala Igbo ada eme ya condolent. Ya gawa n'elu nwaanyị lụrụ di. Mana biko m ajụkwa gị. Mgbe anyị na-anụ ihe ka akụkọ asị gị na nwunye gị enwe onye na-abịakwute ị kpọrọ nwunye gị ajụọ ya. Akpọghị m because I did not suspect her. I suspect him ya. Gị werezi ọgwụ suspect taa. Ọ bụrụkwa na ihe niile ahụ mebi na ọ wụ ebubo ma ọ wụ na onye nke nwoke ji ọgwụ because mgbe ụfọdụ anyị na-eme mistake. We take action before we realize our mistake. Ọ bụrụ na mgbe ahụ a na-agwa gị ihe ọgwụ nwa lụrụ nwaanyị nwoke lụrụ nwaanyị kwesịrị gị lụọ nwaanyị gị wụrụ nwoke of the house. Ihe mere ugbo ogosi na ihe iwu woman of the house. Mmadụ na-agwa gị ihe na-eme na be gị. Itake ha action. Isi hụ ka ịmata ma ọ wụ eziokwu ma ọ washi. Isikwana ka ịmata ma nwunye gị mgbe ị lụrụ ya ọ na-akpụ ụdị agwụgwa. Ọ na-eme ụdị ihe before. Ị maghị ama enyi gị nwoke nọ ọgụ maka ọ chọrọ inweta ka o merute gị ihe n'ahụ. Ihe ndị ahụ ihe mmadụ kwesịrị put into consideration before you can take this kind of dangerous action. Ụmụazị ibe gị na ụdị ihe ame ha ga mountain aga kpe ekpere Chineke elu ụdị ihe butere nwunye m ihe napụta ya because it is not just ordinary. O nwere ike onye nke ugbu a ji ọgwụ jide ọkwa akwa ịhụna ha abụọ gbakwa you have ended their life. Nwere uru ọbụla na gị na-abụ ị ga-agba mkpe igbu ole mmadụ na-abụ you have killed. Mana ihe ọ kara iwu gị ji nganga gbara ihe ọzọ. Mana ihe ọjọọ bụ ihe ọjọọ. Ihe ọjọọ bụ ihe ọjọọ. Ihe ha mere a very ihe ala na-asọ nsọ ala Igbo na-asọ ya nsọ anyị adịghị eji nta na ya. Nwaanyị ọbụla lụrụ di kwesịrị gị lụọ di gị chili ụkwụ elu. Nwoke na nwaanyị ada ama aka. Mana ihe mere ngụgba is not the best. Your fault m. Is it my fault? Fault. O wego ka ọ chọrọ ka m na-enye ego. Enye m attention kia. O nwere ndị ụmụ nwaanyị ụfọdụ obodo sogodo gụrụ na ụlọ elu dakwasa ha n'elie. Ihe ewu ihe nọ ha n'ime. Ọnwa ajọ mmụọ makpụrụ ha n'ime biri ebiri ha na-eji anya ahụ karọt na kukumba. Ha hụ ha dị otu na-atọ ha. Mana in that case ebe ọ wụ na nwunye gị mgbe lụrụ ya o nweghị ụdị omume ahụ n'ime ntị. You would have done what? Find out mara ihe kpatara mmiri ji baa n'opi ụgbọgụrụ tupu gị agawa Ijabod ahụ enwe ụdị na-eme ha gawa mountain ga-akpe ekpere ụfọdụ gawa na chọọchị ụfọdụ ga-achọwa repercussion ọ chọwa etu a ga-esi chọpụta solution ka ọ wee kwụsị than killing them. Anyway igboole ha na igboole ha ala arị ma ọ wụrụ dance ọwụ m separate ha ka ọ separate allow them to be like this ha no like kokokokwanụ mkpọtụ ha mee ha mba ma mee ha mba like that. Nsogbu anọdụ nke ekpe ga-eri oke ego because arị otu a ga-esi mgba nshi na ọchị nwunye gị mgbawa ya ọchịchị na ọchị ya ma ga aka fochitachi ihe niile nọ ya n'ime eriri afọ ke nwoke kwe emega ama m otu a ga-esi eme ke nwoke anụ ọhịa
ụmụ ruru ihe karọt ya ebu ha ga ja meji mmote befu ya nna m befu ya biko ị na-asị chọrọ m bee gị gị wepụrụ ha ijabụ ha ji emere onye ọdọ ha were lawa ngwa bute ndị a gị na-ahapụ ụmụnne gị ndị agbata obi m ndị agbata obi gị ka enwe n'ezinụlọ dịka ekwesịrị eme kpọ ya ebe ya bịaba mewe ozi mba ma kpịzi ozu lelee ezu ya n'ụhụ ya ha akọjọ ngwa gbute na ha ịsa ugbo na nnọọ o kebo buru na-aga